Odo nwoke. Mmatị ka ewe na Shadina. Shiki tielu m alụ chedekwa ndị na-emetụ m aka Na ihe gị na-amasị m. ịma na tọchị mgbali tielu ego Na na ihe gị na-amasị m. ihe m na-amasị Ka mama nke gaa na-egbu m ha ọnụ papa chedekwa ịma na tọchị mgbali tielu ego ego le ka ị ga-ana m ka anyị banye n'ime ịmazị ka o si adị short time ka ọ dị play ka ịchọ short time ka ịchọ mma emekwa gị ihe tata ha ya ife nchọ na akwa ya ihe gozikwere tọnụ ịmazị nwoke bụ ọkụrụ ọkarịsịa na ego ole ọ gbanye ọya na-elu n'isi ego ole tọnụ godi ka m fụgodi ihe nchọrọ chelukwu ịmazị na tọchị mgbali tielu ego lasa na m ga-emetụ n'aka ka mmanụ ihe m chọrọ ka ọ ya ji na-emetụzi m aka na nipọn mba emetụ ya aka chọzi ka ife nwa kụrụzi ọtọ ozugbo enweghị ihe o mere na onye mụ na ụmụ na wa kụrụ odo ahụ ka anyị banye sad ị ga-egodi m ego first gbara m akantị nọmba gị gbara akantị okay 48 ehe 43 yes 78 yes just ope bie ozugbo ozugbo It is smoke Igbo. time adọrọ ọgagokwe ọkụ ya ọgago mma na adị m enweta ala atụ ya bụkwana na ọwainin ka e giziri echa nwaanyị dị ka m na-asị na nwaanyị ngwa bịa ka anyị banye sad ozugbo ọ ya anụkwa gị ọkụ today